Ndị Adamazi TV anyị nọ na mba Afrịka niile dị iche iche ị na-egosi mba ụwa niile kọlchọ omenala ọdịnala ndị obodo niile dị iche iche na Afrịka. But anyị nọ na Arochukwu Kingdom. Anyị abịa vu ụdị egwu nọ na-akụ egwu gị tọọ ụtọ. Anyị asa ajụtụ n'oge mama ndị ata ava gị. Aha m bụ Chinyere Moses Okrafọ. Chinyere Moses Okrafọ. Ndị atụ ava egwu ị na-akụ. Aha egwu m na-agụ Otuobi Cultural Group. Otuobi Cultural Group. Otuobi Cultural Group ndị atụ ụdị egwu dị iche iche unu na-aga ka unu na-adị aga ka isi. Anyị na-aga ịkpapụ nwa. Anyị na-aga ọlụlụ. Anyị na-agakwa burial, imekwa wedding bụ anyị na-agakwa. Anyị na-agakwa mba niile dị iche iche na-akụ. Nsogbu adịghị. So ndị atụ nwere ike kọwatụrụ anyị mgbe ị bidoro kụwa egwu ọdịnala a? Mgbe m bidoro kụwa egwu ọdịnala a bụ na 2010. 2010? Rute ugbu a. And enwebeghị esemokwu gị na ndị egwu gị na-ewetụ na? Mba. nsogbu adịghị. Mami, ọgụnwa fọmụrụ egwu ọdịnala a? Ọ bụ ụsọ m, anyị dị ọtụtụ. Onye isi anyị wụ Emesiama Okrafọ. Emesiama Okrafọ bụkwanụ di m, ọ ya bụ onye isi anyị. Ọ ka nọkwa ndụ? Ọ na ya, o sokwa anyị bịa ebe a. Ọ gawara n'ụlọ. Nsogbu adịghị. Ebe ọ dị gị fọmụrụ egwu ọdịnala a, gụnwa nwaanyị na kọntrol ya rute Ugwenza 2010. Chineke ga-enye unu ogologo ndụ na arụ isi ike, nọ ga-aka nka lekọta ụmụ unu. Ndewo ma.
okwu ọma iwere ike ikwuru Adamazi TV na-aga ọzọ alụ ọrụ ya aga mba niile dị iche iche na-egosi egwu ọdịnala na-egosi omenala ndị Igbo niile dị iche iche na Afrịka niile, omenala ndị Afrịka niile. Ana m ekele Adamazi, ana m ekelekwa n'aka ọrụ ya, ana m asị ya jidekwa ka o ji ebe o mere ka egwu ọdịnala bụrụ ihe ga-apụta ihe na ihe onyonyo. Chineke ga-agọzi ya, ọ ga-enye ya ndụ na ahụ isi ike, ọ ga na-eje n'abata ihe ọbụla o biri aka ọ ga-adịrị ya na mma n'aha Jizọs. Ma ọ mịa ọ ga-adịkwara ma ezinụlọ gị na mma, ọ ga-adịrị anyị niile na mma. Afọ 2024 anyị ga-awa afọ ngọzi dịrị anyị niile ụmụ Afrịka. Ndewo. Thank you, ma. You are blessed.